obodo ukwu m ana m ewish onye ọ na happy new year. Asị m ka onye chiri ya zelu ihe agba afọ ọfụ ọbakwa na uru na iji afọ a Chineke nyere anyị opportunity ịdị ndụ na ndị dị ndụ wee pụta wee bido mgbaghachi. Ana m ayọ obodo ukwu ka akpọkọrọ mmadụ dị ka Uche Ajibe kpọọ Emeka Obi kpọọ Chijioke Obiora jụọ kedu ihe bụ problem ya ha ji hijack obodo ukwu a na ha ga-ekwu elu m onye pụta eze umume in the person of Emmanuel Obiakọ ihe ọ na-aza abụ ike mba ọ bụghị ike ụlọ ọ bụ na ọ dike ka ebe pụọ na mba je wuru dike ala ahụ obodo ukwu tobi hapụ obodo ukwu ka obodo ukwu bụ ebe a na-eme nwanne mmadụ pụta ọṅụọ mmanya oghebe mmanya oghe ọ na-asọ nwanne ya aka oyi ele nke a jidere obodo ukwu na-achọ ịgbarikọ ya afọ na-aza today Omekannaya ọ bụ mụ abalị onwe m onye fụrụ ihe nna m mere mgbe ọ dị ndụ bara m afọ m bụrụ Omekannaya. And they believe in too well. Now my father contributed very, very well. Development over. That was more reason Jebe na Bolingo Ranch. I was no personal interest. When we hotel I renovate Chaya, ma poni Omekannaya hotel. Ma poya Don Tobi's hotel, Afa hotel. Mana pokwa mia Bolingo Ranch. Afa hobi before. Kai we gabanigo. Biko na eji m oghere a wee na-ayọ ndị obodo ukwu nwere ọnụ n'obodo a ka ha kpọọ Emeka Obi na Chijioke Obiora na Uche Ajibe gwa kedu ihe bụ their interest to destroy this town because on this town ha nwa na onwe ha ga-ekwu ihe bụ their interest anyị wee mara kedu ihe mmadụ niile mmadụ ịta mkpọrọ afa kedu ihe ha mepụtagoro n'obodo ukwu ihe na-adị na agbụrụ ekwugo m na ihe nna m mepụta na nna m nwere ihe o mepụta n'obodo ukwu even of any other thing nke m nwa magoro abịa n'obodo a nna m nwere house KO house ọ ka dị up till now ele ihe nna ha nwa mepụtara ele ebe esi kedu ihe bụ the problem so ihe a na-eme n'obodo ukwu today o si na agbụrụ were aga you cannot come from anywhere hijack obodo ukwu but na blackmail onye aka ya dị ọcha Omekannaya mere nke a mee nke ọzọ jiri ụmụada anyị ji eme ọnụ na-etetọkọsị ha for what? Imagine the other day anyị ji na Owerri anya mmiri gbaa m ọnọdụ ụmụada m fụrụ ọnọdụ ụmụada adịrọ m mma m wee pụta na-azị ụmụ ife niile aka m nechara ya before wee sika m ụmụada ga-abịaba court ka m chere ka ya anụnwachi jee ọ Chineke nye m ego m mere invest na Bolingo and ọ ga-enyekwu mmụọ ndị obodo ukwu eji m opportunity a na-ayọ unu egwu m ikpere na-abụ n'ala na-ayọ unu biko let us arrest this situation biko ka emechi ihe ọna gbasara court problem a ana m ayọkwa biko na madịgo week ịchọ ka anyị jee case ya in the next 20 years Omekannaya ka dị ready. I have all it takes. The contact is there. If I am well equipped about this matter, because the matter is very, very open. It doesn't call for investigation. And then they go to na ha Abachi ranch. Emeka Obi ekwetegukwe na Umuada nya oziri ha je Abachi ranch. Why are you using these women? Because in about for 2024, ka anyị gara ijezi matter no ka anyị bụrụkwa nwanne ahụ taa ha isi bụrụ obodo ukwu nwe m nụ ana m ayọ unu come to this rescue ka amalụ ka a ga-esi wee resolve this matter once and for all.